Igbo by Mamano, Nkpor ya zelu. Afa nka bụ Mathias Ezeaku Ejiofor, ọzọ Igbo ndụ 1 gburugburu. Ekene nwoke kene nwanyị, kenye ife na-emela ya ife. Si Nkpor ya zelu. Wee were opportunity wee na-asị na m chọrọ ime special announcement maka echi niile anyị na-enwe ọgbakọ na Amafọ Town Hall na Nkpor. Echi bụ a very big celebration. I get celebrate our victory. Maka na ọ dịrị izi dike ije ọgụ tụrụ ugonata. Ọ dịrị izi ọsọ dike jere ọgụ mbụ tụrụ ugonata. So wee na-asị echi niile biko were ọsọ were ije bịa nọnyere anyị na Amafọ Town Hall. Ọ na-akụ 8 o'clock ebe anyị na-enwe ọgbakọ, ebe anyị na-akpọku Chukwu n'aja anyị, ebe anyị na-akụzi ndị be anyị ife bụ ọdịnala na omenala ihe anyị ji dee ebube. Anyị ga-eri nwa ọgwụ lachaa aka maka na dịka nsi ikwu na ọ dịrị izi ije ọgụ tụrụ ugonata. So echi na-ebe oriri oriri ka anyị nọ tomorrow, and anyị chọrọ ka ime ise this opportunity. Tomorrow morning come and join us. Let us celebrate our victory. Onwere bụ ihe mụnwa Mathias Ezeaku tiela ka gbaa luzi na ya sinsi nje mmalị ife gbawa mbọ zọba isi onwe m. Enwenubere ihe m jere ọgụ m jere gbara aka nata. Ọgụ ọbụla m na-eje ana m eto oge anata. Ọ dị ka ihe na-eme taa na Anambra State. Gịnị na-eme? Ọgụ Ezeaku bidoro n'ụwa since 2020, 2021, 2029. Nụrụ oru tekịta ka gọvanọ pikizidi ọgụ up. A whole governor, number 1 citizen, wee soro usoro Ezeaku na nkuzi Ezeaku, wee kpọkọwa ndị ori kpọrọ ha pastor na Reverend Father na ndị si na ha na-agwọ ọgwụ na-deceive our people. So echi niile ọ bụrụ na ị nọ n'echi na Anambra na Enugu na Imo, bịa soro anyị nwe anwụrụ echi. Anyị nwere oriri ka anyị celebrate our victory, ka anyị celebrate mmeri anyị, ka anyị celebrate ije ọgụ tụrụ ugonata, ka anyị celebrate the massive movement of omenala bụ ụzọ eziokwu na ndụ nke ka dị onye ọbụla surprise today. Maka na tupu ebido primary election anyị na-afụ kọmentị ndị mmadụ na-ede na mmadụ 8 vote ka Ezeaku nwere, na 8 vote kwa Ezeaku n'azụ, na mmadụ 8 kwa Ezeaku n'azụ. Mana ama m onye mbụ, ama m ihe m meworo, amakwa na m atọchịgo mkpụrụ obi ndị mmadụ positively. Enwere bụ onye m mekọrọ ife or regret awayo ji mata Ezeaku kama ya mgba lose ma ya dịrị gị mma. That is me for you. Now I wee bịa n'ụzọ wa local government area. I wee bido primary election. Sọsọ mụnwa bụ the only person mee primary na Igbo Etiti mee n'ụzọ ụwa. In the time of Igbo Etiti ha na-ebugharị sisi na ebe location ebugharị nka all those things bụ mana ihe na-abụrụgo past tense, and what we are doing is celebration of our victory. Maka na anyị meri o doro ewu na ọkụkọ ya na mmeri bụ nke anyị. Na Igbo Etiti sọsọ mụnwa Mathias Ezeaku bụ emeri primary bụkwa na ndị a mere ebe a bụ few people na ebe a gwara anyị na a ga-anọ the primary bụ na Akụdewa na St. Thomas Catholic Church Akụ, na ndị na-ebe a karịrị more than 1,000. Before anụkwa news na-emewu ya side ahụ, ụfọdụ asị ka ha rush godo with 2 bus je eme nke State of Assembly, then nke Federal House of Reps sọsọ mụnwa the party official never go few people never on my behalf. Mgbe anyị batazi n'ụzọ ụwa mkpụrụ squad m wụọ ọsọta ebe anyị dị almost mmadụ 6 na contest. So squad ofu onye kpọọ bịa kazie nke ihe niile bịara ebe afọ mmadụ 6. O wee bụrụ ofu onye a na-asụ na-abịa na nwe kene unu, kene ụmụ Igbo, kene Nsụka, kene ụzọ, kene Igbo Etiti. Onye anwụ na ngwa na nkwụ ọcha na-abịa afụtago m na mafụtago. Ịghọta na-egwu na mapụtago na mapụtago. Apụta m n'ihe gbasara religion ti ọkpọsa aka create a movement na-etrend na the whole world na omenala bụ ụzọ eziokwu na ndụ. Ihe pụta na challenge chọọchị a na-agbazi katakata ime asị gị n'ọkwụ ndị omenala na anyị na discipline na anyị bụ ndị omenala kịta. Otu a ka m na-esikwe baa na the government system of Nigeria. A na-ekwu asịkwa na ndị otu Ezeaku n'ọkwa ndị otu Ezeaku bịa cross kwana n'ọkwa eziokwu bụkwa their weapon. Kedu nji mmeri eziokwu ka nji agachọ nke share this video ya ga viral because we need a lot of people tomorrow n'ọgbakọ anyị n'iru New Tire na Amafọ Town Hall. Ebe ọ bụ na isi abịa, isi Ọka, isi Enugu, isi Asaba, isi Ọnịcha abịa just irutere n'iru New Tire, opposite New Tire, the only filling station dị opposite the New Tire.
si na the filling station batawa ị ga-afụ anyị na 2-story building n'okpuru ya Amafọ Town Hall ebe anyị na-enwe anwụrị na-akpọ ka aja na Chukwu. Kedu Ezeaku ji bụrụ karịsịa karịsịa maka na ngwere si n'elu daa si na ọ bụ na mmadụ ajara ike ya jụọ onwe ike mara makwa na unu na-aja m ike unu ji too m osi Igbo ndụ wee bụrụ ya bụ ozu Igbo ndụ wee fine. Kedu Ezeaku ji bụ karịsịa karịsịa? Ihe Ezeaku ji karịsịa karịsịa bụ na eziokwu bụ ofu and eziokwu anaghị efu ụzọ. What happened? Na enwe anyị nwoke for example kịta enwe nwanne anyị a na-akpọ Chialọkụ. Chialọkụ bụ the only pastor na anyị Igbo ji afa m jee Israel were obodo Israel wee na-agwazi God of Israel to arrest me. Ọkwa eziokwu na-agwa God of Israel to arrest Mathias Ezeaku na Mathias Ezeaku na fight Christianity na Jesus na ya nọ n'elu ebe a nọ wee kpọgbu gị n'obe. For that go and arrest Mathias Ezeaku. O wee jechi Israel na ụfọdụ ndị mmadụ na-asị ya na comment section, so shall it be in Jesus name, so shall it be in Jesus name. Na God mere Saul invite, mee Saul and Paul arrest. Because na sọsọ ihe onye ojii ma bie dị na Bible ka esi mee Saul arrest. Mana ka esi rụọ handcuff eji eme mmadụ practical arrest nwoke na nwaanyị na-afụ. Onye Ezeaku Igbo damalụ ka esi alụ handcuff. Onye amago nze amalụ ka esi alụ handcuff. Onye Uwani be nna m achọrọ ma ka esi produce handcuff. N'ọbụ na anyị produce wee n'overe agada nke dị n'ụzọ Uwani na ọ ga-enye youth overe agada ọrụ. No need to travel to abroad in order to survive. And this is what I'm fighting for. Ihe na fight ka ọ dịrị gị mma and ọ ga-adịrị gị mma ma ị chọrọ m ga-esogide gị tie dị mma. Sọsọ ihe nna m mbọsọ na m chọ ka m mislead gị ma ọ gwa gị okwu asị duhie gị n'ezinụlọ gị ụzọ ka m were anazere mmiri. Mana ọ bụ ihe nna fight bụ ka mụ na gị karị ndị UK mma. Ka all these criminal reverend fathers and pastors kwụsị deceive gị ka ị ma na onwere solution afa na-enye gị as solution to survive ha na practice at all. Enwere father believe na miracle. Enwere pastor Nigeria believe na miracle. See if ha believe in what in you as a human being as solution to solve their problem. That is why from January to December from one activities to another. Emeche ahamdia, eme baza, eme nka. And they watch criminality, religion, by here the Catholic Church and some churches. Father Arocha, they are building Arocha. Some of their building today, Tomona Genab, reason ever has a raise ego, Father defraud a lot of people, and nobody is questioning them to do the account. Now, that is why the church believes in you, that is why they generate money from you. We are all the same thing with problem, no godo Igbo. Feji here with problem. We are all school any employment. Employment generate with ego to the owner. Who is the owner? The church. Find it here night vigil. I want to go say but na chapel again and father son for the name about one chapel. No, all the busy around no school. All the busy around all their hospital and filling station and banks. Family. Ebem neje church ever. When I was still a Christian, family bank. All Chukwu microfinance bank bụ church you know. Where's your all Chukwu filling stations bụ church you know. A lot of things church you win. Now, if any statement at church, you guys are making money through due process made for it everywhere in the world. If you na otolu chukwu si nwe bank, near people employment, that is solution to eradicate poverty. Now, ka hasa generate ego na ndị mmadụ na be deposit ego na that bank, not Holy Spirit or God or Jesus. Now, the same people see this method when they nweta ego. Ga-abịazi say night vigil. When I was the people ka God do get senior ego. Now the same community government in the same industry in obodo. Abona church in a church na agbani. I can even praise if yes. Abona church me ka emalo na ha nwere school with miracle by employing teachers. Are you getting me? We have been praising churches. Hero hospital churches in thousands of people all. We problem na befa. That is the gospel truth. Iji no hospital na di n'ogidi. Kambalo was only more than 1,000 people all. Ije Buromi only more than 1,000 people all. Different churches, hospitals, near thousands of people all. Mana manipulation didn't make church too much. That we see wagging. Now government we see set up more hospital that will be bigger than that's their own in your communities to employ nurses and doctors, medical practitioners, and even non-medical practitioners. Nayana Rodeka. Porter, gateman, and do cleaners and others. Manakama ha ga-eme ya ode model ije Enugu criminals anyị nweche na Igbo. Aga darị gị night vigil and ka ngwa gị eziokwu ọ bụ na iche ikwu eziokwu. Church na-enye anyị assurance how to survive. Anyị ji ekpe ekpere dị otu a ka ihe dị otu a mee. Ihe aba arụ ka ọ.
na enye gị quotation Bible ya na-agụ ka i wee kpata ego ka ihe wee dịrị gị mma ka i wee na prosper ka prosperity bịa asị ka nna asị ụmụ Igbo anyị kwuo nwaanyị eziokwu. Chọọchị fada ga na-agwa gị destin na-ekwu na fada ga-edere gị quotation ịgwacha fada ihe na-eme gị weta akwụkwọ quotation Bible ka ị esi kpee ekpere ka prosperity na-abịa gị kpee Luke kpaa Isaiah. Ihe a one of the highest fraud on this planet earth. And chọọchị anaghị ekpa Isaiah. Chọọchị enidi ikpa Isaiah before ebute patient na hospital. Famarigo ego na ha ga na-eme eke na the hospital. They are making money through due process made for it in the world, and they are advising us to go and pray, to come to adoration. Elijah Enugu ga-asị gị bịawa next week gị kpọrọ mmadụ bịa. Let's tell ourselves the truth. Face a government, God ejighị m ụgwọ. Nchi Igbo onwe m nkịta mgbe onwe m, God ejikwuru ndụ m, mụ ji ndụ m. Nna je wetara m mma, butere m obere mma. Chi God ma Jizọs ma Juju onwere nke ji ndụ m. Yetago? God ejiri ndụ m, mụ ji ndụ m. Nchọ nwere mmakịta si onwe m n'onu nwụrụ. Enweghị onye ji ndụ m. Jizọs ejighị ndụ m. Onye ọna na-asị gị na God enwere Lisa Kanu, o nwere vidio mere ebe one guy na-asị nọ na America na ọ dị ekpezi ekpere. So jee na comment section na-afụ ndị mmadụ na prayer ha na-ekpe bụ relationship ha nwere with God. Ọga poverty bụ emere ji dịka ị nwere relationship with God. Ị nwere any single relation, onwere dị God fọrọ na ya azụ onye ojii. Let's be frank, ị nwere God anywhere na help a black man. Let's say the truth. If ga-ama na onwere God na help a black man, ngwa isi na UNTH kịta ji all this big hospital ga ife ụmụ nwaanyị nọgoro 9 months ebilu 1.something million maka na ha mụtara nwa na Nigeria. Nwaanyị dị ime di na one side for 9 months wee mụọ nwa ejide ya for complete 1 year. Anyị na-agbapụtacha ndị nọgo 1 year and 2 months ndị nwa ha gawagoro ije, anyị na-agbapụta ha na hospital through our NGO. Na-amụtara nwa ọfụrụ, nwa ahụ ebido from afọ ime mmiri ya na-ere pure water amụọ ya ma ejide ya n'ụlọgwụ 1 year. Kedu ụdị ọkụ mmụọ karịa nke a? Nwa ahụ ebidogo from afọ ime na ọkụ mmụọ. Enwere na God fụrụ onye Afrịka n'anya, I'm telling you, because onye Afrịka mara na mmadụ bụ God, mmadụ bụ chi ibie. Understand? Until mụ na gama na mmadụ ndị ụka ghọta na mmadụ bụ chi ibie. That is why they want you to come to church every Sunday ka ị donate ego ka e were ya mee mkpa ha. Why can't Christians just spread the message and allow people to be in their home if it's not business? Omenala anyị onye ọbụla nọ na be nne eme omenala nne ọkwa eziokwu. Eziokwu ife anyị ji nwe ọgbakọ omenala bụ eziokwu na ka anyị were force chụwa ndị ụka otu afa ihe aketezi bụ ịchụ ihe chọọchị ngwa ka m ka anyị gwuo onwe anyị ezo. Anyị na-akpa nkata na nka nwanne sometimes na-asị na nna aba mba, mana mba m na-aba bụ ka ọ dịrị gị mma. Now chọọchị enwere mgbe ha rapụrụ Satan, rapụ ndị ọdịnala, rapụ arụsị dị na bai chụwa gọọmenti. Chimdana Majun enwere ife chọọchị na-achụ kpọmụ na ga achụ bụ Satan. No Satan ji akara aka m, no Satan na kọs bụ azent, no Satan na-eme agụcha akwụ enweta ọrụ, no onye a na-eme omenala na-agwọ ọgwụ, no ya kechiri akara aka gị, no winch na ọkụlụgụ bụ winch. Enwere ihe ọma ma ọ bụrụ His Excellency Charles Chukwuma Soludo. Enwere ihe ọma ha na-afụ, si ihe a na-afụ bụ ihe ga-divide your family. Chọọchị dị village mụ na gị sikata since ahịa a mụrụ gị funugodo ndị mmụọ, funugo spirit. Akụkọ spirit bụ 419 nwanne agụ fụgị na ọta ha gị taa ma chi gị ọwasị ma onye ụwa gị na ihe niile na-agụ fụgị na orie gị, rie ego rie onye ụwa gị, rie ma akara aka gị rie na ọdụm nke anụmanụ. Understand? Anụmanụ fụgị na mbụ ọdụm ma ọ agụ ma ọ python nke a na-elu mmadụ, o rie gị orie ma onye ụwa gị, ma onye na-enye nri ma onye anaghị enye gị nri, ma chi ụwa gị na-enye nri. Ọdụm fụgị orie gị. Ndị gboo ji si n'otu isi dobe ote gị ka ihe si nọrọ na ọ bụrụ na agwọ mere ihe o ji bụrụ agwọ, nwaanyị were ya kee nkụ. Ma agụ nweta gị na o gbuo gị, ịma na ụlọ bịa mgbe anyị na-eje Elijah Enugu ọ sị gị Nwachukwu tupu enweta gị na a ga-ejegodo gbuo Jizọs, onye agbuchezie Jizọs o wee fụ na Jizọs nọ n'ime Chukwu, onye agbuchezie Chukwu ọ ma na Chukwu nwere nwa ya bụ Holy Spirit. Mba ọ ga-ebugodo ụzọ sị gị tupu enweta gị Nwachukwu a ga-ebugodo ụzọ gbuo Holy Spirit. Egbuchie Holy Spirit, onye ahụ eje gbuo Jizọs, onye ahụ gbujie Jizọs o gbuzie Chineke maka na Jizọs nọ n'ime Chukwu. Nwachukwu
n'ebe zoro ndụ gị tere aka ngwa tem for Jesus tem mgbe ahụ myopically I believe zie na ndụ gị nọ n'ime Holy Spirit one na odeze nwe bulletproof inwe na ndụ n'ime Holy Spirit bulletproof one Holy Spirit nọ n'ime Jesus two Jesus n'ime Chukwu three funi bụ condemn iron human being na mgbuka pass a na-ere a na-akwụgharị akwọrị wee na-arụrụ ọdị condemn pass ka gị mma if the programming a Chineke imani nọ na war maka Chineke nwere war ị nọ na-abụ ụmụaka na-agba egbe na your street ehe ọ bụrụ na ịdọrọ security conscious agba gị egbe ọgwụcha o nwere ọnkụrụ gị nwere any power hidden anywhere eji m ana na-anwụ iyi were nụ na-anwụ iyi were ndụ m na ezinụlọ na-anwụ iyi otu ị dị ana m agọchitere gị ka ụwa mani dị holy otu ị dị kịta sọsọ na ị nwere ajọ obi ọ na ị nwere ezigbo obi